EzikeOba Brothers Club na Lagos, unu na-eme ọfụma. EzikeOba Brothers Club, EzikeOba Brothers Club, EzikeOba Brothers Club na Lagos, EzikeOba Brothers Club. Nekwubenu ndị nwere akụ, anyị nwere fadada. Nekwubenu ndị nwere okpoho, anyị nwere fadada. Nekwube ndị nwere isi akwụkwọ, anyị nwere fadada. EzikeOba Brothers Club, unu na-eme ọfụma. EzikeOba Brothers Club na Lagos, unu na-eme ọfụma. EBL Brothers. EzikeOba Brothers Club na Lagos, EBL ndị ọma bi na Lagos, unu nwere ọganirunu, ofobikunu ji bilinu. Asị n'ebe ịfụnanya dị, ebe afụ ka udo na-adị, ebe afụ ka udo na-adị n'ụwa. Nekwubenu ndị nwere akụ, anyị nwere fadada. Nekwubenu ndị nwere okpoho, anyị nwere fadada. Nekwube ndị nwere isi akwụkwọ, anyị nwere fadada. EzikeOba Brothers Club, unu na-eme ọfụma. Ịchaka Choi EBL, unu nwere bụ nwefunu. Ndị ọma n'elu ụwa. EBL EzikeOba Brothers Club na Lagos, n'Enugwu Ezike ka unu si ejezinu, ma na Lagos steeti ka unu nọzinu, ebe unu na-agba mbọ maka na anyị matasị akụ, anyị na-agba anyị jee dozie obodo anyị nụ, maka na kuluo ụlọ amala onye kpatara ya nụ. EBL na Chukwu kele ụwa na ọgọzila ya agọzinu, anyị wee na-eche nabata nụ, anyị wee na-agba mbọ nụ, ma na-emesi ife ike nụ, n'ife anyị na ya ozi Olisa kele ụwa bụ ogologo ndụ na arụ isi ike. EBL Brothers, EBL Brothers, Ezike Brothers, EBL. Ka anyị jeze kele ndị gbara ọgaranya n'elu ụwa, ndị ọma n'elu ụwa, na onye ka anyị na-achọ nụ, first chairman anyị nụ, ejinime ọbụna Aji Enugwu Ezike ka isi echezinu, nnukwu mmadụ ebuchamani gadenu, OGB Enterprises Nigeria. Keduzi maka lọlọ Mrs. Ukamaka Ejinima, ọmọ obi dị ya nụ, ezi nwanyị na ọ ga-adịlị gị mma n'ụwa.
OGB Enterprises ijebe naba anyị sogeje anyị sogana OGB Enterprises OGB odogwu OGB Enterprises ibu nnukwu mmanwụ na gị chila anyị gaba OGB odogwu onye ọma chila anyị gaba ibu nnukwu mmanwụ ụbakwala anyị jezie kenenu nnukwu mmadụ n'Ọlido na onye ka anyị na-achọzinu our able treasurer ambassador Ezekisili n'Ọlido only God that matters nnukwu mmadụ Chief Executive Officer Kino Investment Limited na eletrika kunu na-atụzinu Kino Investment Limited na onye na-ekwu nwere ife na-eme n'ụwa the Chief Executive Officer Twin Daily Investment Millennium Tools and Safety Limited Couples Lodge and Resorts Limited City to City Travels and Logistics Founder Baraka Football Academy na Lagos Enugu Ezike Football Academy Sports Fest Onisobilinu kedusi makalolo Mrs. Ezeneka achalugo dienu ezi nwanyi no gadelege manuwa Kino Investment ijebe naba anyị sogeje anyị sogana Kino Investment Kino odogwu Kino Investment ibu nnukwu mmanwụ onye na-abịala ụwa odogwu Kino odogwu Kino ibu nnukwu mmanwụ ịgba ka anyị jezie kenenu Sunday Mugbabe Okai windows blind onye ọma na ọ ga-adịlị gị mmanụ na onye ka anyị na-ekwuzinu Sunday Mugbabe Okai Ugbabe nnukwu mmadụ ọgaranya nwere obi salisalinu Aji Enugu Ezike isi ejezinu the Chief Executive Officer Okai Window Blinds Okai n'isobilinu kenelu mulolo Mrs. Lovina Ukamaka nwanyị ọmanụ anyị si na ọ ga-adịlị gị mmanụ Okai nwe Ugbabuja Okai odogwu Okai nwe Ugbabuja ibu nnukwu mmanwụ onye ọma ọ ga-adịlị gị mmanụ Okai odogwu oke mmadụ oke odogwu ibu nnukwu mmanwụ anyị ebula egwu wee chebenu ka anyị jee n'obi odogbunu kenolu Chukwu Ezecha Olitas mmọnwụnu Olitas Global Ventures Olitas n'igadenu
odogwu na ọ ga-adịlị gị mma ọgaranya. Ochendo wa n'Umoku Enugu Ezike ka isi ejezinu. The Chief Executive Officer Olitas Engine Oil. Kedusi maka lọlọ Mrs. Eberezecha nwanyị dị mma na anyị kenelu inu. Olitas Global Ventures oke mmadụ oke odogwu ibu nnukwu mmanwụ. Olimwezecha Olitas Global Ventures ibu nnukwu mmanwụ. Kedu maka Blessed Edus Auto Ventures nwanne mmadụ n'iso bilinu. Na onye ka anyị na-ekwunu? Chinedu Idoko Edu Pop Edus Auto Ventures odogwu. Anyị si na ọ ga-adịlị gị mma o ọgaranya. Financial Secretary anyị nụ n'Ogude ka isi ejezinu. The Chief Executive Officer Blessed Edus Auto Ventures. Blessed Edus nwokoma biko kenele m lọlọ inu Mrs. Chidera Idokonu Oriakụ Chinedu. Anyị si na ọ ga-adịlị gị mmanụ. Edusuo jisi ike na ọ ga-adịlị gị mma. Edusu nnukwu mmanwụ. Onye ma Blessed Edusuo odogwu na ọ ga-adịlị gị mma. Edusu nnukwu mmanwụ. Ka anyị jezienụ kenenu ọ na-achị kachasị ọnọchilobili ga-adịnụ. Odogwu na ọ ga-adịlị gị mma o. Ọ na-achị kachasị a jolly good fellow n'Umida ka isi ejezinu. Ebu Pilots ọ na-anị isozibilinu. Nnukwu mmadụ nnukwu mmanwụnu. Keduzi maka lọlọ inu Mrs. Lucy Chidera Ona mama na anyị kenelu inu. Ọnọchie onye ọma. Ọnọchie onye ọma. Ọ na-achị kachasị. Ọnọchie onye ọma. Ọnọchiri obi nna ya. Ọnọchie onye ọma. Keduzi maka emi.com Emeka OGB Emi Printing Hub aka na-eme printing ọkwụluchi na Yaba Lagos State. Anyị si na ọ ga-adịlị gị mma o. Na onye ka anyị na-ekwuzinu? Idoko Hillary Emeka OGB the Chief Executive Officer Emi Printing Hub. Emeka OGB Emi.com kenele m lọlọ inu Mrs. Idoko Ukamaka Mariam
nwanyị ọma anyị si n'oge adịrị gị mma emi ihe bụ printing aka na-eme printing n'ọkwụlụ ibu nnukwu mmanwụ emi.com onye ọma ọ ga-adịrị gị mma ibu nnukwu mmanwụ EzikeOba Brothers Club na Lagos EBL Erikanu ka anyị jekweze n'Olido ka anyị kene Divine Nwachukwu Divine Ventures onye mmanụ anyị si na ọ ga-adịrị gị mma ọgaranya Divine Nwachukwu obele nwa na-agba mbọ Ghana base the Chief Executive Officer Divine Ventures Nwachukwu Divine nwanne mmadụ ọ ga-adịrị gị mmanụ Divine odogwu jide ka iji nwanne m ibu nnukwu mmanwụ onye ọma ọ ga-adịrị gị mmanụ anyị si na ọ ga-adịrị gị mma ibu nnukwu mmanwụ ekenele m Maurice nwoke mmanụ Isaac Maurice odogwu chigbo ọkụ anyị si na ọ ga-adịrị gị mma Isaac Maurice odogbunu chigbo ọkụ na onye ka anyị na-ekwuzinu Isaac Maurice na amachi Enugu Ezike ka isi echezinu the Chief Executive Officer Divine Success Enterprises Limited aka na-ele abada dị mmanụ na Lagos Island Maurice odogwu Isaac Maurice odogwu ibu nnukwu mmanwụ oke mmachi Igbo Maurice odogwu jisi ike na ọ ga-adịrị gị mma ọgaranya nnukwu mmanwụ kenele m dọkịta akụ otu egwu nke izizi JP Alice na odogwu na ọ ga-adịrị gị mma ọgaranya na onye ka anyị na-ekwunu Dr. Nwali John Ikechukwu nnukwu mmadụ n'Umopu Enugu Ezike ka isi echezinu akụ egwu 1 n'Enugu Ezike the Chief Executive Officer JP Alice Fabrics Limited JP Alice n'odogwu keduzi maka lọlọ Lady Uchenna Nwali obi dị ya anyị si n'ọga dịrị gị mmanụ Alison JP Alice odogwu akụ egwu nke izizi ibu nnukwu mmanwụ oke mmanwụ nu JP odogwu na ọ ga-adịrị gị mma ibu nnukwu mmanwụ ka anyị jesienụ kenenu Ọfọbụike m investmenti Ọfọbụike odogwu na isobilinu anyị si na ọ ga-adịrị gị mma Odo Ejiofor Moses nnukwu mmadụ na ịkpamodo ka isi ejezinu the Chief Executive Officer Ọfọbụike Investment Nigeria
odogwu ọfọ bụ ike anụ nwere obi biko kenele m lọlọ inu Mrs. Esther Ifemeji ọfọ nwanyị ọma na ọ ga-adịrị gị mma o ọfọ bụ ike kenelu m ọfọ bụ ike ọfọ odogwu ọfọ bụ ike investimenti o ịbụ nnukwu mmanwụ onye ọma bịara ụwa odogwu ọfọ odogwu anyị si na ọ ga-adịrị gị mma o ọgaranya nnukwu mmanwụ ekene kenelu m Uche Nwodo Uche Nwodo nnukwu mmanwụ Junior Chief Priest odogwu na ọ ga-adịrị gị mma o Uchenna Nwodo Junior Chief Priest n'Ikokoro ka isi echezinu the Chief Executive Officer Nwodo Automobile ezigbo mmadụ odogwu Uche Nwodo n'ịga dịnụ kenelu m lọlọ inu Odo Martina nwanyị ọma na ọ ga-adịrị gị mmanụ the Chief Priest Uche Nwodo Chief Priest Uche Nwodo Chief Priest ịbụ nnukwu mmanwụ onye ọma na ọ ga-adịrị gị mmanụ Uche Odogwu oke nwa na ọ ga-adịrị gị mma ịbụ nnukwu mmanwụ ka anyị jezienụ kenenu Blessed Boutique anyị nwali oji akwa eme ọkọ Ifeanyi Ali odogwu na ọ ga-adịrị gị mmanụ na onye ka anyị na-ekwuzinu Ifeanyi Ali Blessed Boutique na-abịa Ibeje ka isi echezinu onye ọma Blessed Boutique o ji akwa eme ọkọ onye ọma bịara ụwa iso n'ife na-eme anyị si na ọ ga-adịrị gị mma EPL Unerikanu n'ebe ka anyị na-echezinu n'Umopu na onyezi ka anyị na-achọnụ Onowu Don Texas Ọnọja Victor Echike onye mmadụ Aiko gị kenelu m lọlọ inu Ọnọja Loreta nwanyị dị mmanụ na anyị kenelu inu Onowu odogwu Onowu anụ nwere obi nnukwu mmadụ odogwu Don Texas odogwu EPL Erikanu EPL mmanụ kedu maka Tobes Electronics Tobes odogwunu odogwu Tobes anyị si na ọ ga-adịrị gị mma o ọgaranya na onye ka anyị na-ekwunu Tochukwu Henry Tobes Electronics na Alaba na Amaja Enugu Ezike ka isi echezinu odogwu Tobes keduzi maka lọlọ inu Mrs. Blessing Mama nwanyị ọma anyị si na ọ ga-adịrị gị mmanụ
onye ọmata ọbasi Harry odogwu aka na-ele eletrọniks odogwu ịbụ nnukwu mmanwụ oke mmadụ oke mmanwụ Harry odogwu na ọ ga-adịlị gị mma ịbụ nnukwu mmanwụ ekene kenele m the prince odogwu the prince Telecom na amacha nnukwu mmadụ anyị si na ọ ga-adịlị gị mma o na onye ka anyị na-ekwuzinu ekene dịlị Chukwu Victor Onyeke Prince Telecom Networkings and Telecommunications Telecom kenele m lọlọ Mata echozo na Chukwu nwanyị ọma anyị si na ọ ga-adịlị gị mmanụ kenele m the prince o Prince odogwu Prince Telecom odogwu ịbụ nnukwu mmanwụ oke nwadani amaja odogwu Prince odogwu Prince Telecom odogwu ịbụ nnukwu mmanwụ Chineke nwa Chineke Divine Ofiri odogwu na ọ ga-adịlị gị mma na onye ka anyị na-ekwuzinu Ayọkụ Divine Chineke ebu memba anyị nụ n'Ọnịcha Enugwu Ezike ka isi ejezinu CEO Divine Investment nnukwu mmadụ Kene Divine o Divine onye ọma Divine odogwu Divine onye ọma bịara ụwa odogwu Divine onye ọma n'iso n'ife a na-eme Divine onye ọma kedu maka Robinson Ogbonna ọnụ na-ekwuru Igbo niile nu MC Ogene anyị si na ọ ga-adịlị gị mma o Maazị Robinson Chibụzọ Nwaogbonna MC Ogene ọnụ na-ekwuru Igbo niile nụ n'Ụgbaike Enugwu Ezike ka isi ejezinu the Chief Executive Officer Awesome Breeze Nigeria Limited Dealers in Car Tires n'Idumota Lagos State ọnụ na-ekwuru Igbo niile nụ MC Ogene Nwaogbonna Robinson Nwaogbonna Robinson odogwu jisi ike na ọ ga-adịlị gị mmanụ ịbụ nnukwu mmanwụ ọnụ na-ekwuru Igbo na ị ga-adịnụ Robinson odogwu anyị si na ọ ga-adịlị gị mma o ọgaranya nkwu mmanwụ kedu si maka Eze Cash Global odogwu n'isobilinu na onye ka anyị na-ekwuzinu Eze Chima Anthony n'Umopu Enugwu Ezike ka isi echezinu Eze Cash Global the Chief Executive Officer Eze Cash Global Reassurance maka furniture dị mmanụ Eze Cash Global Eze Cash keduzi maka lọlọ Eze Juliet nne nna ya nwanyị dị mmanụ
anyị kenelu yinu eze kash kenelu m eze kashi odogwu eze kashi n'ichizugo ibu nnukwu mmanwụ eze global resources odogwu nnukwu mmadụ nnukwu mmanwụ ibu nnukwu mmanwụ ka anyị jesenu kenenu nna otos odogwu nna otos showboy onye ọma na ọ ga-adịrị gị mma o idoko Nnamdi showboy ebu memba anyị nụ n'isokwazi n'ife a na-emenụ anyị si na ọ ga-adịrị gị mmanụ nna otos showboy odogwu nna otos odogwu idoko Nnamdi ndị ga-adịnụ odogwu ekene kenelu m Vincalos Ventures papa na-eto Chukwu oke mmadụ oke mmanwụ oke nwa na ọ ga-adịrị gị mma o n'onye ka anyị na-ekwunu Vincent Obinna Carlos n'ụmụaka maka isejenu CEO Vincalos World Ventures na Aja Lagos ebe a na-elere ọkụ dị mmanụ Vincalos Ventures n'isobilinu kenelu m lọlọ nke Chinyere Obinna Merit nwanyị ọmanụ anyị si n'oge adịlị gị mmanụ Vincalos World Ventures ebe a na-elele ọgụ dị mmanụ ibu nnukwu mmanwụ ịchọla igolo ọgụ ijebenu Vincalos World Ventures ibu nnukwu mmanwụ keduzi maka onye best electrical odogwu bịara ụwa nwanne mmadụ n'isobilinu n'onye ka anyị na-ekwunu onye ka awụcha gentle fellow n'Ogute Enugu Ezike ka isi echezinu onye best electrical na Laba International onye best onye ka nwa awụchanụ onye best electrical onye odogwu n'isobilinu ibu nnukwu mmadụ nnukwu mmanwụ onye odogwu onye ọma ọ ga-adịrị gị mma o ibu nnukwu mmanwụ EBL erikanu EBL mmanụ na-ekwubenu ndị nwere akụ anyị nwere fadada na-ekwubenu ndị nwere okporo anyị nwere fadada ekwubezi ndị nwere isi akwụkwọ anyị nwere fadada EzikeOba Brothers Club unu na-eme ọfụma na-ekwubenu ndị nwere akụ anyị nwere fadada na-ekwubenu ndị nwere okporo anyị nwere fadada na-ekwubezi ndị nwere isi akwụkwọ anyị nwere fadada EzikeOba Brothers Club unu na-eme ọfụma ndị eji eje mba